ọmụmafọ nke iji wee gọzie ezinụlọ anụnwa. Anyị na-arịọ nchekwaba gị na ahụ isi ike na ihe a ga-eji wee zụlite mmụọfụ anụnwa. Ezi ha bụ ụmụazị ka ha bịakwute gị maka na alaeze eluigwe bụ nke ndị mere onwe ha ụmụazị. Anyị na-arịọzi ngọzi gị n'isi nwatakịrị anụnwa ka o too na amamihe na egwu nke gị bụ Chineke Nna, bụrụkwana ihe ngọzi nyere nne na nna ya. Gọzie ha, chekwaba ha. Anyị rịọrọ ihe ndị a site na Kristi onye nwe anyị. Ka Chukwu Nna pụrụ ime ihe niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ.
share in the joys of heaven, so that the humble flock may reach where the great shepherd has gone before, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, God forever and ever. Amen. Ihe ọgụgụ e wetara n'ọrụ ndị ozi, isiokwu Chineke emeela ya diwenye na Kristi. Ma Pita guzoro ya na ụmụazụ 11 ahụ wee welie olu ya gwa ọgbakọ ahụ okwu sị, ndị Juu ibe m na unu niile bụ ndị bi na Jerusalem, geenụ ntị ka m kọwara unu ihe ndị a. Gekwanụ ntị n'okwu m chọrọ ikwu. Ana m eme ka ndị Izrel niile mara nke ọma na Chineke emeela Jesu, onye unu kpọgidere n'obe, ka ọ bụrụ onye nwe anyị na onye nzọpụta anyị. Ma mgbe ọgbakọ ahụ nụrụ nke a, ihe a wee buo ha na mkpụrụ obi. Ha wee sị Pita na ndị ozi ndị ọzọ, ụmụnna anyị, gịnị ka anyị ga-eme? Pita wee sị ha, chegharịanụ, sitekwanụ na mmehie unu tụgharịa bịakwute Chineke, ka e mee unu mmiri Chukwu n'aha Jesu Kristi. Chineke ga-agbaghara unu mmehie unu niile. Unu ga-anatakwa onyinye a bụ Mmụọ Nsọ, n'ihi na ọ bụ unu na ụmụ unu na ndị niile nọ n'ebe dị anya ka nkwa ahụ dịrị, bụ ndị niile Onyenwe anyị bụ Chineke anyị ga-akpọtara ozi ya. Pita jikwa ogologo okwu Chukwu gbasie ọgbakọ ahụ ike, na-arịọkwa ha sị, zọpụta n'onwe unu n'ahụhụ ga-adakwasị ọgbọ nke agbọrọ agbọrọ. Ọtụtụ mmadụ ndị nụrụ okwu ya wee kwere na Kristi, wee mee ha mmiri Chukwu. N'ụbọchị ahụ, Chineke tụkwasịrị ha ihe ruru 3,000. Okwu nke Osebuwa.
Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ nke Pita dị Asọ dere. Isiokwu: unu alọghachila azụ na nke onye na-eche ndụ unu. Unu maara na o nweghị otuto unu ga-enwe n'ihi na unu ji ndidi anagide ahụhụ nke a na-enye unu n'ihi ihe ọjọọ unu mere. Ma ọ bụrụ na unu na-anagide ahụhụ nke a na-enye unu n'ihi ihe ọma unu na-eme, unu ga-enweta ngọzi n'aka Chineke. Ọ bụ n'ime ihe dị otu a ka Chineke ji kpọọ unu, n'ihi na Kristi tara ahụhụ n'ihi unu, wee hapụrụ unu ihe ịma atụ nke unu ga na-eso. O meghị njọ ọbụla, ọ dịghịkwa mgbe ọbụla okwu ụgha si ya n'ọnụ pụta. O kwutọghị onye ọbụla mgbe ha na-ekwutọ ya. Ọ baghị mba ọbụla mgbe ha na-ata ya ahụhụ. Kama naanị ihe o mere bụ iwere ihe niile nyefee n'aka Chineke, onye na-ekpe ikpe ziri ezi. Dịka ihe eji achụ àjà, ya onwe ya buru mmehie niile anyị mere n'ahụ ya ruo n'elu obe. O mere nke a ka anyị wee nwụọ n'ebe mmehie dị, bịakwa na-adị ndụ nke ezi omume. E sitekwara na aka ọnya ya dị ya n'ahụ gwọọ unu. Na mbụ unu dị ka ụmụ atụrụ na-awagharị na-achụ ụzọ, ma ugbu a emeela ka unu laghachitekwute onye na-azụ unu dịka atụrụ, na onye na-echebe mkpụrụ obi unu. Okwu nke Osebiụwa.
Ma onye na-esi n'ọnụ ụzọ abanye bụ onye ọzụzụ atụrụ. Onye na-eche ọnụ ụzọ ogige atụrụ na-emeghere ya ụzọ. Atụrụ ya maara olu ya. Ọ na-akpọkwa atụrụ ya aha wee na-edupụ ha. Oge ọbụla ọ chụpụrụ atụrụ ya, ọ na-aga n'ihu ha. Ha na-esokwa ya n'azụ n'ihi na ha maara olu ya. Ma ha agaghị eso onye ọbịa, kama ha ga-amara ya ọzọ n'ihi na ha amaghị olu ya. Ilu a ka Jesu tụrụ ha, ma ha aghọtabeghị ihe ọ na-agwa ha. Jesu were gwa ha ọzọ sị, n'ịbụ n'eziokwu, mụ onwe m bụ ọnụ ụzọ nke ogige atụrụ. Ndị niile buru m ụzọ bịa bụ ndị ohi na ndị na-apụnara mmadụ ihe n'ike. N'ihi nke a, atụrụ ahụkwaghị, anaghịkwa anya ha ntị. Ma mụ onwe m bụ ọnụ ụzọ ahụ. Ọ bụrụ na onye ọbụla esi na m daa, a ga-azọpụta ya. Ọ ga na-apụ na-abatakwa, na-achọtakwa ndị okenye. Onye ohi na-abịa naanị ka o were zuo ohi, gbuo mmadụ, laakwa ihe n'iyi. Ma mụ onwe m bịara ka ha were nwee ndụ, nwekwa ya n'uju. Ozi ọma nke si bụrụ ụwa. Anyị si n'ozi ọma amụta gbaa. Hallelujah. Hallelujah. Anyị na-aza ka ndị amụma na n'ime anyị Jesu Kristi etere n'ọnwụ. Hallelujah. Dịka anyị kwuru na mbido, anyị nọ na ncheta mbilite n'ọnwụ nke onye nwe anyị Jesu Kristi, bụrụ ihe aṅụrị nyere anyị. So ọ bụrụ na okwu si gị ike na iguzonite ọtọ ka anyị kwere Chineke nna anyị egwu. Ndị kwaya nwekwa ike iwere ya. Ana m n'etiti ụlọ, ana m n'etiti ụlọ, udo dị ụlọ. Ana m n'etiti ụlọ, udo dị ụlọ. Ana m n'etiti ụlọ, anọ m ya, anọ m ya, anọ m n'etiti ụlọ. Anọ m n'etiti ụlọ.
akwụ ụgwọ njọ anyị na-aga n'ihu oge niile, bịa wetara anyị aṅụrị gị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Therefore, O Lord, we humbly implore
On the night he was betrayed, he himself took bread, and giving you thanks, he said a blessing, broke the bread, and gave it to his disciples, saying, "Take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you." In a similar way, when supper was ended, he took the chalice, and giving you thanks, he said a blessing, and gave the chalice to his disciples, saying, "Take this, all of you, and drink from it, for this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will be poured out for you and for many for the forgiveness of sins. Do this in memory of me." Is the Lord, is the Lord, amen. He has risen from the dead, he is the Lord. Every knee shall bow, every Therefore, Lord, as we celebrate the memory of the saving passion of your Son, his wondrous resurrection and ascension into heaven, and as we look forward to his second coming, we offer you in thanksgiving this holy and living sacrifice. Look, we pray, upon the oblation of your church, and recognizing the sacrificial victim by whose death you will to reconcile us to yourself. Grant that we who are nourished by the body and blood of your Son, and filled with his Holy Spirit, may become one body, one spirit in Christ. May he make of us an eternal offering to you, so that we may obtain an inheritance with your elect, especially with the most blessed Virgin Mary, Mother of God, with the blessed Joseph our spouse, with your blessed apostles and glorious martyrs, and with all the saints on whose constant intercession in your presence we rely for unfailing help. May this sacrifice of our reconciliation, we pray, O Lord, advance the peace and salvation of all the world. We please to confirm in faith and charity your pilgrim church on earth, with your servant, Leo, and Marcel, our bishop, Divine Cecilia, the other of bishops, all the clergy, and the entire people, you have gained for your own. Listen graciously to the prayers of this family, whom you have summoned before you. In your compassion, O merciful Father, gather to yourself all your children scattered throughout the world. To all the departed brothers and sisters, to all who have listened to you at the passing from this life, give kind admittance to your kingdom. There we hope to enjoy forever the fullness of your glory, through Christ our Lord, through whom you bestow on the world all that is good. Amen.
Deliver us, Lord, we pray, from every evil. Graciously grant peace in our days, that by the help of your mercy, we may be always free from sin and safe from all distress, as we await the blessed hope and the coming of our Savior, Jesus Christ. Look not on our sins, but on the faith of your church, and graciously grant her peace and unity in accordance with your will, to live and reign forever and ever. Amen. The peace of the Lord be with you always. Let us offer each other the sacraments. All the
atụrụ ndị a, biko were obiọma gị kpọbaba anyị n'oriri nke ndụ ebighị ebi site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụzie ọdụ n'obere oge maka ọkwa. Tudo disso. Please take me to the Lord. Amen. Before announcements, anyway, family Thanksgiving. So, me and my family, and a picture of what happened. So, before you pay, join us. I can ask now what they're over, more, fair. So, after that, we'll do the announcement. Thank you.
device na ndebe mmadụ ka ndebe ego. Ọkwa eziokwu. Daalụ, thank you. I really appreciate getting to know that we've just completed the members of the PPC committee executives. I am also assistant coordinator on a lot of so Kuma Kuputasi, the full members of this committee, I will call it back. I do this in my local to me. So the members of the PPC committee are follows. I'm a choir president, Mrs. Ijomo Kansu, CWL president, Bena Ojiako, Altar Server coordinator, Mrs. Stella Ifedi, Usher coordinator, Mrs. Nkiru Agalo, the coordinator myself, assistant coordinator Emmanuel Otagbo, secretary Mrs.